etu ndị do not block oyi. Okay. Ihe gbasara South Korea bụ obodo mara mma na nke onwe ya. Ịma na onwere obodo na-adịrọ njọ na-adịrọkwanụ mma. South Korea bụ obodo bụ ijọmbụ m ga-asị na ọ na-aka efevo ụmụ nwoke karịa anyịnwa bụ ụmụ nwanyị. Then abịakwanụ na ụmụ nwanyị na ebe a, ọ ga-abụ onye na di ya nọ. Ọ bụrụ ọrụ nwaanyị ga na-eji ọrụ steady as in constantly, because ọrụ nọ na Korea bụcha ọrụ ike. Ọ bụrụ mba egbujiri ya ka ọ na-akpọnwụ. But ebe a bụ obodo fitiri a young guy. Ihe a bụ country fitiri nwa nwoke ije. Nwaanyị ọbụla bịara here arụ gị ga-ekwete, because ị ga-akwụgodo ọtọ. Ebe a bụrụ ebe ị ga-eburu oche nọrọ ọdụ si na ị na-arụ ọrụ. Ọ bụrụ ebe a na-eme caregiver. O nwere ihe dịka caregiver you be in Africa ga-arụnwu na Korea. So Korea bụ a country fitiri ụmụ nwoke ịbịa. Then ọ bụzie na nwoke bịara ebe a chọrọ ịkpọta nwaanyị ya, nwaanyị anọrọ ndị the man, ọ ga-abụ ị na-ejichere ọrụ ihe a na-akpọ Arabite. Ọ bụrụ ihe ga na-eme constantly just ka enwe ike na support the home. Even when the guy is single, ọ na-akwụ bills. Ọkwa mgbe ọ nọkwa with you, ọkwa the same bills ahụ ka ọ ga na-akwụ. Then abịa na their payments, Korea nwere minimum wage ha na-akwụ being 10,300 won, but ọ na-eme increase every year. Eme ya increase. But o nwere company dị iche iche na-efolo Korea this thing ha na-akwụ on their own. But normal minimum wage Korea bụ 10,300 for now. But ka ye na-aga, anyị banye 2026 adịa ya. Ego one bụ equivalent ya na dollar. Ka anyị kpọọ ya, okay, 10,300 ga-abụ like $900 or $800 yeah, per hour. Ihe anyị na-arụ bụ ihe anyị na-akwụ hour. Then beti company dị iche iche na-akwụ na nke onwe ha, gosiri na the more the job is the more their salary dị, because ọrụ nọ na Korea bụ ọrụ ike. Then abịa na ụmụ nwanyị, ụfọdụ ndị anyị na-arụta, anyị mewe ya na basic salary Korea, ihe anyị ga na-arụta bụ $2,500 ka m kpọọ ya na dollar. Na ụmụ nwanyị banyị. Yes, in a month. Every month. Yeah. Okay, 11K. Okay, sorry. Onye nka ile anya Jeff nọ na, sorry, no, Jeff si n'ọwụ 11K per hour, ọ bụrụ 10,300. Ọ ga-abụ ihe company nke ya nwa na-akwụ. Ifugo ya ahụ gwara gị ha na-akwụ based on your company. But mụnwa na-agwa gị na Korea basic salary. Then anyị nwa bụ ụmụ nwanyị na-arụta $2,500, $2,300 normal basic salary. After tax. Mba, I didn't eme after task, no. I didn't eme like that. Because ịma na obodo a lot of people na-enwere akwụkwọ karịrị ndị nwere akwụkwọ. But ndị na-enwere akwụkwọ bụ ndị na-arụta ego karịa ndị nwere akwụkwọ. Because ha na-efocus na dia ọrụ, ha na-abanye company, factory, nọrọ dị ya na-arụ ọrụ, ihe ha ma from house to company, from company to house. Onweghị ọzọ ha ma, ihe ha focusụrụ na their money. But gụwa ji akwụkwọ, ị ga na-emetụgodo obere guy. Akwụkwọ ahụ na-akwụkwọ ga-abụrụ that na no way permanent, no. As in all, just within a short of time, they will collect it from you. Okay, ka m bịa na the salary aspect. Ụmụ nwoke anyị na-arụta ihe dịka $3,500, $4,000. O dependiri na the company ị na-arụ, because ọrụ nọ na Korea bụ ọrụ ike. Ọrụ ahụ ị na-arụ gosiri the kind of payment o need. Iwe wene gị break godi down, you go down. Example of ọrụ ike kpogodo ebu afa ka ndị na-ege gị ntị wee mara na ike adịkwa yeah, okay, ka m were mụọ bụ nwa nwaanyị. For instance, ọrụ nwaanyị anọrọ na Korea. Ọrụ nwaanyị ahụ nọ na Korea bụ ọrụ ụmụ nwoke, you being a Korean citizen ga-arụ. So anyị nwa bụ nwaanyị, inweta ọrụ nwaanyị n'obodo a na-enye anyị nsogbu, because ọ dị too softer
than ọrụ nwoke. Anụ ha ma na anyị nwa bịa rụwa ya na ya, but ọ dị very very difficult. Anụ ọrụ nnekwu bụ for instance ọrụ ọkịrịka ị na-arụ na car parks. Ọkịrịka ifugonu ịkwụrụ ọtọ ị na-atụ ya, ị na-atụnyechi ya, iweta bọsas tụnye ebe nke ya, iweta nka andụ dị mụ ị na-eme ya ka ị ga na-arụ ya. Ọgụ abụda meshin, ọ bụrụ kọmputa ha na-ekwu okwu ya, ọgụ abụda kọmputa, ọ bụrụ onwere ihe dịka kọmputa na ọgụ ahụ meshin ahụ, robọt ha na-ekwu okwu ya, ị ga-adị faster than robot. Ha chọrọ ka ị dịrị slow. Nke ahụ ị na-arụkwa ya na-arụ ọsọ ọsọ, a na-etikwere gị pali pali na gị menwe ọsọ ọsọ. So ọrụ dị ebe a bụ ọrụ ike. Ka ihe a na-etili gị pali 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 na gị rụwa ọsọ ọsọ. So then abịa na nke ụmụ nwoke, enwere construction work ụmụ nwoke ndị be anyị na-arụ, enwere campus, enwere a lot, but all the very very difficult, all the difficult. They can't cope. The honest truth about Korea can't cope without Africans because they can't do the job. Koreans can't do their job. Ọ na-afịa arụ gị ịfụ a young Korea na-arụ ọrụ Korea, ọ dịrọ possible. Mgbe ha na-eji arụ ọrụ bụ from 40 gbadawa, they can now start going to company to work. So abịa na ọrụ ike ndị ahụ na-ekwu, a lot of job dị very difficult wo for men. Onye nji si na Korea fitiri for ụmụ nwoke, ọ bụrụ ebe nwaanyị na-abịa, nwaanyị na-achọkwa n'ịbịa ebe a either na ị na-abịa student or na ị na-abịa ka ị nọrọ under your husband. But ọ bụrụ na ị na-abịa on your own, mara na ị nwere responsibilities and na ị ga-arụrịrị ọrụ whether winter or summer, spring, ị ga-arụrịrị ọrụ because ma ị gaghị ọrụ, you can't pay your bills and ị ma nri nri. So you have to work. But ọ bụrụ na ị nọ na under your husband, ị ga na-efe ilicha ya like that. Ọwụ mgbe ọbụla ọ gụrụ gị ị ga, but you as a woman, ị ma na ị ga na-eji ọrụ ka ị can support the family. But you being a single girl bịara obodo a, ọ ga-enye gị nsogbu. Ichechakwa like me, onwe mgbe m ga-eteta ụra nsị ngacha ọrụ bata nsị manga echi. But echi before chi na-abụ abụ, before alarm m na-ebe, mụ ebuluru ụzọ tete because mana onwere onye ga-akwụrụ m my bills, ọkwa mụnwa ga-akwụ the bills. Nwa ma ọmị. So yeah. Thank you for the gift. Thank you for the gift. Nwa ma ọmị ị na-aza nwa ma ọmị mana ị na-alụzi ọrụ ike. Ịdị sure na ọrụ ike ị na-alụ na ọka egochibele gị na-alụ ịbatazi ebe anyị ndị mmadụ ama mkpọzi gị nwa ma ọmị, akpọzie gị nwa da. Okay, now I like onye nji si gị that Korea is good for men only. But mụ abụ onye Igbo, amara m ka m si arụ, adịghị m arụ ka nrugbu onwe m. Nrụghala 8 hours ahụ adịghị m okay. Nke ahụ rụtara in a month is okay for me. But ndị Kenya, Uganda, all these people, all these Asian people, Thailand, the Philippines, these people can work 18 hours. Actually, my China woman ga-arụ 14 hours. A lot of our Africans na-arụkwa ya, but more na-arụ otu ike kwere m. Nrụghala da my 8 hours. Adị m arụ weekend. Onwe ndị na-arụ ọrụ from Monday to Sunday. From Monday to Sunday. Ọkwa ego ka a na-achọ. But more, I decided to work from Monday to Friday because of my health. Ọ bụrụ mgbe egbujiri ya ka ọ na-akpọnwụ, ị ga-akwụ ọtọ 14 hours. Ihe a na-agwa gị kwụ ọtọ, ọ bụrụ na ịkwụ ọtọ jos gbasi nkịtị, nga ahụ ịkwụkwọ ọtọ ị na-aga isi ebe ị ga, and you have to be doing it fast. O nwere onye dịka robot is working. Ọgụ a bụ da robot, kọmputa ha na-ekwu okwu ya. Ọgụ a bụ human being na woda kọmputa. So ka ọ hapụ ịdị ha ka ọ ịbịarute ịnọrọ ọdụ kọmputa na-aga iwere osisi na-akpachafụ deti. No, ọgụ a bụ da kọmputa. Nke ahụ ị na-arụkwa ọrụ ahụ, ha na-achọ ime gị ka ịmata na ịdịghị arụ ọsọ ọsọ, but ndị be ha cannot be able to do it. So in conclusion of everything, Korea is good for men only. Then ịpụzie nwaanyị na-abịa ebe olesi m nwaanyị gbashiri ike and ịmụgo nwa na be anyị, maka o nwere repercussion. Ọ bụrụ mgbe egbuji ya ka ọ na-akpọ because ọrụ nọ ebe a bụ ọrụ ike. Ọ bụrụ adịrị eme home care ebe a, adịrị eme ga-elekọta mmadụ. O nwere ihe dị like that. Being you as a black person, ọ na-enye nsogbu. And tinyekwere language barrier na-enye nsogbu too much. Language, they don't speak English. English ha na-akụziri ha kịta bụ because of the Americans nọ here. You understand? Americans So ha dị anụ English. Americans anọdị ya n'eziokwu
ama anụ cheligodu Yeah, they have a lot of base. cheli ama anụ na ụfọdụ ụmụ nwaanyị na-awụ abịazie di a ha achụbazie nwoke Amerịka ka ọ nụọ hapa ka o duzie elifa nava Amerịka. Such thing ọ na-eme ọ dị real? Okay, to be honest, m ga-ekwu maka side anyị nwa bụ ndị Igbo. Abịa na Korea, ị ga-agụta ụmụ nwaanyị Igbo nọ na Korea. Anyị nwere ike ayeruro 20. Ụmụ nwaanyị Igbo nọ na Korea as a whole ayeruro 20. Ayeruro 15 ma agụwa anyị. Abịa na the whole Korea, Igbo ladies nọ na Korea, dịrọ m sure na ayeruro 20. Let me just say 20. Ndị na ebe a bụ Uganda, South Africans, because they have free visa to Korea. South Africans have free visa to Korea. Sudan, Sudanese, Kenya, ihe a ndị juru ebe a, because Nigeria inwete visa Korea na dị difficult. Then abịa na nke the Americans, due to the war between North Korea and South Korea, ọ bụ Americans na-echekwa ha, being the militaries, so they have a lot of base here. Na-asụ Igbo base. Okay, yeah, ha niile nwechara base ebe niile, almost the whole city nọ na Korea nwere base, because all ha nwa na-echekwa the South Korea. So enwere a lot of Americans ebe a. Due to enwere a lot of Americans ebe a, then ha needed iso English. Without English, they cannot be able to cope. But upon all those things, ha dị ekwete, ha valuru their language, ha dịrị eji their language egwuregwu. Gụwa na-arụ na the company, ị kwesịrị ịmụta the language, but ọ bụrụ na ị ga-amụta ya ọfụma, gụwa bụ na onye Igbo, ihe ị nidiri iji anya gị mara ihe a na-arụ na the company ị bịara, nwee ike na-arụkwa the ọrụ. So but ụmụ nwaanyị na-eso ndị America, adịrọ m sure, but nwaanyị anọrọ na Korea, ka m gwakwa gị nke bụ eziokwu. Nwaanyị anọrọ na Korea. In terms of nwaanyị m na-ekwu bụ, gụwa bụ nwoke Igbo, o nwere ike ịchọga nwaanyị ị ga-alụ, ị chọrọ ka nwa gị gaa na mba, ị ma nlụ na onye Kenya amụọra gị nwee lụrụ ya arụ, ya gịnị ya so okwu, ọ ga-akpọ nwa ya Anna. Yeah. Inugo di. Yeah, almost, yeah. Almost. Ka ekwente onwekwu ibe ma nala anụ na page. Sorry. Okay. Ọ dịbeghị official, sha. Yeah. Amazim enwekwulu almost na the ring na-achọ almost. Anyway. Iwelo nsogbu nne so etu ị nọ na social life, the social life aspect of Korea, because many people now many people na-achọ ịbịakwa di ya ịmaka ndị be anyị si eme. Ịgwagodu ndị be anyị na ebe a adụrọ mma, ha ga-asị ọkwa ịnọ di ya ịghọtago, and ego ikwu na dị oke $2,500 nwa dị oke. So ka social life na ijechela ọrụ na ịbata n'ụlọ, ka ị kwado, ka ị pụọ na park, ka ije na supermarket, ka ije na club, ka ije na restaurant, ka the social life dị gathering na enwekwala ụlọ ụka ndị be anyị, enwekwe meeting ndị be anyị, enwekwe ịghọtago, nyegodo anyị update a. Okay, ịma ihe gbasara Korea, enwere a lot of places ị ga-eje ma ị chọrọ ije, right? But ihe mere Korea nwere feature. In terms of feature, na-ekwu Korea bụrụ obodo ị ga-abịa, the more ị na-anọ na Korea, the more akwụkwọ gị na-etipịa. Azinu ihe a na-asị inwego akwụkwọ, ị nwere ike ị na-ana na-abata. Ọ bụrụ na Korea, ị nwere ike ịbịara Korea kịta, ị nara aduro, for instance, ha enye gị, ha eme gị accept, nye gị resident just for the meantime. O nwere ike ọmarụ 6 years, ha nara gị the ID card. Ha nara gị the ID, o nwere ozi ihe ọzọ ha needed from you, ọ gị na-abịa gị. Then after the ID, ha enye gị white paper. So Korea enwero feature na-ekwu, ọ bụrụ obodo ị ga-asị ka ị nọrọ zụba nwa, ka ị na-enweta benefit. Ị nọrọ na Korea mụọ nwa, mara na ị bụ a businessman, ọ na azịna na ị nwere ego, because o nwere ihe gọọmenti ga-enye gị, rather gụwa ga na-enye gọọmenti n'isi nwa ahụ ị mụrụ. O nwere ihe dịka benefit, o nwere ihe dịka child support from the government, ka gọọmenti na-enye gị na ị nwere nwa n'ọdị obodo. Mba, o nwere ihe dị like that. Gụwa bụ onye ga na-expend
n'isi nwa ahụ ị mụrụ. So for you to give, for gụwa inwe nwa na Korea, ịkwadoro onwe gị ọfụma, itozugo azịna inwe ịkpata gị ego iji azụ nwa, because gụwa ga na-spend. Then in social life, enwere a lot of places ị ga-aga na Korea. Or due to that, na ndị be anyị ha bịara ebe ahụ ka anyị rụba ọrụ, sọsọ ọrụ ka ha ma, nwere ihe ọzọ ha ma. Enwere people na-arụ from Monday to Sunday, ihe ha ma from company to house, from house to company. Ha mara ihe bụ social life, ha mara ihe bụ, and ọ na-edepend kwa the city ị nwetara onwe gị. O nwere city ị ga-abata ịbata na Korea, ị nweta onwe gị na the city adị mbụta ikwu oge daa ihe ịma rụba ọrụ, onwe ihe dịka life ị na-ebi, ị na-edere akachi phone. But ọ bụ makwa nke phone, a na-enwe phone ebe a. Koreans chọrọ ị na-eme associate with anyị nwa bụ ndị Igbo, but the problem nọ there the language. Kedu ihe ha ga-asọrọ gị? Ihe wụ their problem. But ọ bụ ma ha chọrọ ndị be anyị, but the problem ka ha ga-esi kọrọ gị, as in language bụ their problem. But a lot of our brothers na alụkwa ndị sign language, you, me. Mba ha nwa n'onwe ha kwa chọkwara ka agụwa kụziere ha English, but ọ na-enye nsogbu. Kedu ka ihe m ga-agwa onye a ma m hụ onye a, ka mụ na onye a ga-esi kwuo, as in ka ọ ga-esi ya. But our brothers na-ejekwa to Korean people. Okay, our brothers na-enwetakwa ụmụ nwaanyị afa. Yeah. Ka akọọlụ ndị be anyị aka. Ha na-alụkwa ụfọdụ ha, but okay, nwa mommy. But marakwa that na gụwa na-alụ onye Korea, ịlụ onye Korea ọ dịrọkwa easy. Ịlụ onye Korea ịrụrụ problem, because nwaanyị Korea ma nrụ ọrụ dịka ị na-ata afụfụ na-akpata ego. Ọyịwa na-monitor your account, ọyịwa ji your card, ọ dịghị ready ịrụrụ ụgwọ ọrụ. So some of them na-eme ya based on na nwaanyị anọrọ na Korea. Enwere ndị be anyị nọ here because Igbo girls anọrọ ebe. So na ị na-akọwa na konji dị na Korea wee konji ọkwa ịmụ ibe konji. Nke bụ eziokwu kwa ọ karịkwara ebe a ma ntụrụ ga-asị, because a lot of our guys na-akọwa na since 6 years ha mara ihe bụ nwaanyị, and adịkwa ma ata ụtụ ha. Ọ dị nke bụ nke ahụ eziokwu ya, ọ dị ọfụma ebe a ya. A na-agwa gị na nwere ihe dị like that, and ha na-agwa gị efilikwara ma ọwa asị ya, because ọ dịrọ nwaanyị adịrọ na Korea ya, nwaanyị adịrọ na Korea. So ọ dịchara ha easy. Enwere onye nke mma ọ gwago m na ọ nọgo 5 years. Ba na-agazi n'ụzọ ba na-atamu ịmana konji na-eme affect na olfactory lobe. Okay, ka m gwa gị something. Ihe mere ama m ifutugo onye Korea, ifutugo nwoke as in onye be anyị nọ na Korea mgbe ọ bata Nigeria, ifunugo ha. Ama m ma emanji onwe ka ha na-adịcha ya bụrụ gịnị ma oke ọrụ. Ma oke ọrụ ha na-arụ, enwerọkwa na onye ha na-edewe isi n'akụkụ ma chijie. So the thing na-emekwa their mental health affect. So ọ na-agbari their mental health. Ifu ha adịrị adị mma n'anya sometimes, ya bụrụ gịnị oke ọrụ sọsọ ọrụ ka ha ma. So nwaanyị anọrọ na Korea, nke bụ eziokwu, nwaanyị adịrọ na Korea. Okay, thank you so much, my sister. Thank you so much. I akolo yaka because update get very very clear. But in the problem I nwere ndị na watch anyị onwere na double tap. Ibe a na-eche wo ka mbido pịawa azụ mana with ọ bụ na elulo 150,000 enwele mpịawa azụ mmemme today. Ọ bụ na elulo 150,000 enwele anything mpịawa azụ mmemme today. And biko ọwụ na ịchọ subscribe on a page a ọwụ na ịchọ ije na YouTube ije na video niile mme yesterday 4 hours video ọ dị na YouTube part 1 part 2 part 3 part 4 ọ dị na YouTube. So nwanne m thank you. Okay, Oga Bishop ewe n'iwe. Ihe ọzọ bụ maka Korea visa.
inweta visa Korea na afịa akwụkwọ arụ. akwụkwọ shi Onye ọbụla akwụkwọ Korea akpọzi na visa okay, sorry. Inweta ya na afịa arụ. Ejenti ọbụla bịakwute gị sị gị na m ga-enye gị akwụkwọ Korea, ọkwa sị ka ọ na-atụrụ gị. France na isi na Nigeria na-abịa, ọ na-enye ajọ nsogbu. Kịta ha blọkụ ebe niile, inweta akwụkwọ obodo ha na-enye nsogbu. So ejenti ọbụla bịara kịta sị gị na m ga-enye gị akwụkwọ Korea, ọkwa sị ka ọ na-atụrụ gị because ọ dịrọ easy. Ị nwekwara ike enyekwa gị irutekwa na Incheon airport ha ebughachi gị azụ. So ha dị very strict in terms of that one, and fụrụkwanụ nwekwana oke ihe ọnwụ fụrụ n'obodo ha mere na ha dịrị ekwe ịnabata ndị especially ndị be anyị. So ejenti ọbụla bịakwute gị kịta sị gị na m ga-enye gị akwụkwọ ndị Korea, ọ dịrọkwa easy like that. So ọ dịrọ easy inweta akwụkwọ ndị obodo ha. So but Korea is good for men. Korea bụ obodo ị ga-abata kịta ịrụwa ọrụ gụwa bụ the nwoke. best way eji abata Korea the best way. Ohe m na-agwa gị, onwero best. Korea enwero best. Onwero best nke bụ eziokwu. Onwero best. Ị nwekwara ike ịta. Okay, mụ abịara under spouse. Okay. Spouse. Onye di gị ọnọdụ ya? Yes. M bịara with spouse. Ihe asị na oyi niile na-atụ na Korea anaghị atụ oyi. So Student dịkwa okay. Student dịkwa onye ntị ejoghị. Ndị be anyị na-ekpesa eli gị ịbụba anyị na-emelive ebele n'ụzọ nya ị na-aga ọ na-ekpesa isi nwanne m nwaanyị ka njiji mposi. m na-emetekwere ha ebere. Ha dịkwara ha dịkwa ready. Ha bụkwa na ha chọkwa ịkpọta nwaanyị, ha dịkwa ready ịkpọta nwaanyị ha n'obodo a, but ọ dịrọ easy. Obodo adịrọ easy ịbata. So but ọ bụ ma ha chọrọ nwaanyị. So ọ bụ na ụmụ nwaanyị be anyị ga-agbalịsi ike na-abịa Korea, ha gbalịsi ike ka ha hepụtụkwanụ ndị be anyị nọkwa na Korea, because a lot of them want to settle down. Yeah, ọ bụrụ ha ga-arụtakwa ego, nwetakwa onye ga-elezima ha anya, because nwaanyị na Korea ọ dị ka ịwa akwa, enweta gị ekwente adịrị ekwe ka ịpụtụ dapụtụ n'aka. A ga-anụ gị na ha nweta gị. Yeah, of course, all depended your character now. All depended otu gị na your guy isi dịrị. Yeah, because a lot of guys dịcha single ebe a akwụkwọ ha na-anwụgo, ha marọ ka ha si ana. Ọ bụrụ na ha marọ ka ha si ana, ha ma mgbabatakwa ọzọ. So all ya with the problem. Onwego ndị nọ na Korea 10 years, 15 years, ha nwere nwaanyị. Ihe ha mere ha kwụ ụgwọ na be anyị alọtara ha nwaanyị. But ka ị ga-esi laakwa anụ, because ịma na ịma mbata ọzọ. So ha ekwesịrịzie na from Korea ịma mbatazi ọzọ. Yeah, because akwụkwọ ha etigo. Ya ka m na-agwa gị na enye gị akwụkwọ ahụ all for the meantime, maybe ọ lastara gị 6 to 7 years. The ID card anapụ gị ịma nnanwụkwa. But ọ bụ mgbe ahụ ID gị na you can go. A sị na-eji data akwụkwọ, a na-eji visit kwa batakwa. Mgbe ahụ ị ka nwere n'ụdị akwụkwọ na ọka ị ga-ananwu lọta, but anapụ gị dị akwụkwọ ịma nnanwụzi again. Ị ga-ananwụkwa ọzọ. So with the problem, onye njisi gị na future adịrọ na Korea. There is no future. Ọ just bịa rụọ ọrụ, ịrụcha ọrụ, ịchọzi obodo dị mma nwere future ije. But ọ bụ ma nke ụmụ nwoke, Korea fitiri nwa nwoke ịbịa, because ịbata Korea today, a France, unless it is lazy on your own, but a France na ịbụ nwoke bata Korea chọrọ ibido ọrụ tomorrow, ị ga-arụ ọrụ, because ọrụ dị for nwoke o, but nwaanyị inweta ọrụ nwaanyị na Korea na-enye nsogbu, because ọrụ niile nọcha ebe a bụ chọrọ ike. But onwe ihe ọzọ nche ịtọ ọchị, esi na nwoke ya alụtanwu $3,000 na Korea. Eziokwu? Yes. Yeah. With overtime, with overtime. Okay, with overtime or like how many hours? Yeah. Mba, nsi gị per hour, ihe a na-akwụ 10,300 won for now. Ihe m gwara gị basic salary. Ego ole ka ọnwụ na dollar? Ka ịkpọ ya $800. $800 or yeah, $800. Yeah. Nne. Korea currency abago gị alụ. Come on down. Per hour. Not yeah, per hour ka na agwa gị, yeah.
per hour now. Mmadụ si nọ $9 $8. per hour. Sorry, $8 now. $8. Sorry. Okay, Yes, $9. yes, Yeah. nne Korea ka police ọ have dị a- Sorry, ọkịta sorry. ije shop ndị na-esend ego na Nigeria send ya 800. Mba na one abagokwa m n'isi. One abagokwa m n'isi. But ụmụ nwoke anyị na-arụta ego na Korea karịa ụmụ nwanyị ma itinye their overtime. Yeah. Okay, nwa mommy, thank you so much. All right. Ọkwa iwu ezigbo nwaanyị. Ana m agbalịkwa ka ike kwere. Thank you so much. Ịnidikwa ịgbanịkwa ọkwa ị na-efolo peji ma ama egbuwekwe ndị awụla ezigbo nwaanyị azụ. Ama egbuwekwe nwaanyị azụ. Anọkwa m efolo. Amata gị na life Chukwu mere ije. N'ebe nka nọ follow gị. Ịnọkta ije na-enene video m i subscribe gokwe na my YouTube. M ga-eme ya kịta. Jee mee kịta the same name Bishop Israel TV. Ilu dị subscribe ije dị na-enene video. Many video niile ifulu a na-eme bụ ihe ga-abala anyị ulu. How to make a change. The only change mụ nwa na-eme acceptable from bad to good. Anything from good to bad is unacceptable for me. Am drum na nwe ime na the past. I don't care as long as nature ibu a good person. Page a for you. Mana ọ bụrụ na ị bịa na page a na echi na ịkacha ichenji ka ewụrụ page a ụlọ for you. Yes. Darosa. Thank you so much. I need another update. If because now then very objective, now then articulative.